very one of the video I have been in as a man. A man that now you are not just a man, that you represent something. And when you move really good, I go nego bassing on and dealing at on nojo. Dealing at on nojo. So because we're chanting go for ma, then you this video is one night work it jakoko. Now this video and the reality of life way better. So you know no matter reality, this is the reality of it above all. And one of the video I have also now one of the videos go in a very long time that you also identify and go see the full identity model as a man. Now what so because no this video go the one. Ona udike na ala hola kanketa. Oga wihe mahali otete. Oya n'oge ochie ọ na nwata na-apụ ije n'ụwa mere nna ya agbawili ya touch. Anytime ọ na-epụta na ngwulu ahụ nna ga agba touch. O bupụtala lamp ka i wee ma na nna nọ n'ọgbọ. Mana nwoke ọ na-efu na awọ na kpuo ụla 8 o'clock mgbede o tete 9 o'clock ụtụtụ. O dikwele ije ọha uche wee jụọ ha ajụjụ. I'm just telling you. Ọ pụkwana na nwoke adaala ụla mmụọ. Oya ka nwoke ji awo no na ngwuru agha ameli ụmụ ya maka ọwụrụgo nwoke no ya. Mana mgbe ọwụna ọ ga-awe no imechakwa nwa ụmụ ya. O nweghị ihe ga-asọ gị anya. Oti ya aka obuo ka egbe na. Ị kwesịrị ịjụ onwe gị ajụjụ ije echekwa nwoke ngwuru. Ọ na-awa akwa anwụgide anwụruwe n'ọdụdụ awụrụ isi. Gbalụ na o nwere mgbe ọ ga-awa oluwe iwụrụ isi. Ọsọ anyị na-agba ịnalụba unu matakwa na ada agbala ụmụnna ọsọ kama na-ahụ ka a na-akatala ụmụnna ụgbakwa aka gị ọtọ maka ndị ga-achọ oge ebu ibu mana ọchọ nke ọ ga-eme anyị ọdachi ya ma ekwe ya ka aga obi ebe ọ na-enọ agbọ gị nwoke ewuru nwoke mmụọ nwoke wụ ihe na-esi ike mmụọ nwoke wụ ihe nwoke ji eje mba. Ọ ya ka o ji awụ ụfọdụ mmadụ asị na agha elicha gị na ọkwa gị nwapụtara n'ụzọ a ọkwa gị nwapụtara ya wee tete n'ike ndị chọrọ iwere ya ewerezighi. N'oge gboo ọ na-awụ mmadụ na ajụọ ka mgbe o kubere asị kịta mmadụ eje gbachie n'ogbodi chụghachi ya azụ obini ya na ndị gboo kwetere na onye nalụnụ nwere ụzọ o si ana dike nọ n'obodo agbachie si anaba onye ka ọ na-ahapụrụ ụmụaka uzele binia ihe awu okwu okenye ụlọ okwu ndị ndomi generation kama na okwu ndị nna onye ka ịbụ iwu nwoke maka iwuru nwoke ị ga-awụ mmadụ wụrụ mmụọ. O nwere ihe a na-akpọ ni nwoke gwe ya nwoke nwere mgbe ọ na-anọsị ya ọ ya mere nwoke anaghị amụ amụ mgbe ọwụna maka nwoke nwere mgbe ọ na-akpọ onwe meeting jụọ onwe ya ajụjụ ka ihe o ji wụrụ nwoke wee dị. You understand me? Nwaanyị ọwụ na-achọ ka ụdị ede romantic 100% na-eme mistake maka nwoke na-anọkwa ya ọjụọ onwe ya ajụjụ ọnọkwa ya ọsọọlụ onye ihu sọọlụ onye nta ma na-eme ihe kwesịrị na ọ ga-eme na bịa ịma na mgbe ahụ ọ baana na nkata ọ ga-akpa na mmụọ ka ngwuru wee dị mma. Ọ bụrụ na ewuru bebi nkwụba ihe ọwụ na-emelụ efu na ihe ọjọọ ekwunwuzighị okwu ma a na-agha erie na nwoke ọwụ na-ama ekwu na ihe awa alụ na ọfịa bịa apụgokwa na nwoke agha eriwegokwa o nwere ihe nwoke ga-awa ọfọ kpọm bịa ihe esi etuadị osi etuadị ihe a mfụrụ achọzikwa m efe ya ọzọ ubele bebekwe nwunye n'anya ọfụ na ede ndụ ọ ya ka nwoke anaghị aba mba kama onye na nwunye ya oje na operating doors ya kpọchisie ụzọ nwunye dị isi ebe a ọfụ na ụzọ chilechi otu isi ebe ọfụ na ụzọ chilechi otu isi ebe ọfụ na ụzọ chilechi mana nwoke na ya bi n'ụlọ ada aba mba ọ na-ekwu okwu na-provide ihe dị n'ụlọ na-egosikwa care ọgba na ụbọ ọnọkwa ya onye nakata onye na ya bi o ji nwayọ pịa onwe ya ka akwa mana nwoke ji agba nwoke ụgwọ ihe dị na nwoke buru ibu activators ịnọ na-emezi bebi nkwụba na-aka akụkọ mma blessing na ndị ya dị ya ka ihe mmụọ na ihe a na-eme ji wuru dike jụ ọpụ na be maka okwu ike wuru okwu ekwesịrị ṅụọ iyi o metere bulu ihe ọwụ na imegidere kwafuo ọbara imete ibulu maka na ọbara ga-agba ụgwọ
o nwere ihe nji nọ n'ogboli a na-ekwu okwu a kwuwe na o metere bulu ihe ọwụ na imegidere soro gbaa aka ebe megide onye aka ya dị ọcha. You must pay for it no matter what. It can only take time, but you will not hide. Ihe ọwụ na imere igbu ọbala, ihe ọwụ na imere mana ihe awa okwu asị soro gaba amasị ka i wee kọva ị ga-anara ụgwọ ya. Ịzọ ụkwụ na ana be nna gị ọ ga-ama gị ikpe. Isi ebe ahụ ị nọ tụasị ahụ zọọ ụkwụ na ana be nna ị zọọ ụkwụ na ana Igbo ọ ga-ama gị ikpe. Onye ọnwụ na megidela onye onwe gị ihe o mere ya ga-ata afụfụ. Ana m agwa unu eziokwu, ihe ọsụkwana ya dị ka ya. Ude ego ọsụkwa gị na-achụ agwa gị na ọbara mmadụ na a ga-egbu mmadụ na a ga-ewepụ mmadụ na mmadụ ga-anwụ. Itinye aka gị kwuo na onwe gị ihe na-emenụ, ị ga-emecha taa afụfụ. You will not run away from it. You cannot escape, no matter the amount them pay you, no matter the money you receive, no matter how well people feel that you are doing. Once ndụ mmadụ gara na ya ị ga-ana. Ịzọ ụkwụ na ana na-achọba gị ọsọ. Ilie ịṅụọ mmiri wuru problem nye gị. Ịmụ ọkụ wuru gị problem. Ilie nnu wuru gị problem. So far na ị na-ekuru ikuku n'ụwa ma enwe peace ọ ga-awụ gị problem. Ihe doziri ndị mmadụ alụ ga-awụ nsogbu nyere gị. Ilie nni eji ose si ị ga-enwe problem. Nnu di ya ị ga-enwe problem. Ihe ọwụ na-eji na-esie ya mmadụ na-eri ọdị ya mma na-alụ ị ga-enwe problem. So far na o nwere onye na-ebele gị akwa. So far na ị nọ megide nwa enwe nne enwe nna. So far na isogbu ezinụlọ mgba ka ha naanị ike ka e wee nara ha ihe ha nwere. I'm telling you that you cannot escape it, no matter what. Whosoever that is involved, that is sending you, you must pay for it. It can only take time, but you cannot run away from it. And I'm agwago quick and agwago kumo. Abasaramo kuna na ekwu ase mana. A man order possible. Abuam such spirit ono. Abuam the mother ono. Onye so make ezino no na akwa no ina alele. Onye so na ge wolo. Is all kuna na benna magibe. There is no hiding place for you. This is the word I declare. And so shall it be. Anagabala makebe nugaba kebe. Ime megide mmadụ na free. Ima touch mmadụ na free. Ima analoke mmadụ na free. Ime sogbuwe mmadụ ezinụlọ anọghị na akwa nọghị na alele. Onye ọsọ na ya dunye gị eju na ekpuru okukulie ọ ga-akwachapụ. Ọ ga-etipịa. Ya wo kwuru na mmụọ ka m kwuru n'ife. Enough is enough. Maka okwu ekwusi anụ anyị.